When I watch this video, you understand? Okongwu Dibia, one day I could go aka. According to you, this man nemere onwe Oke Ite. Ogboro onwe Oke Ite. Gworo mia Oke Ite. But Okongwu Dibia, why is it all those native doctor meet 1-1? Why is it actually Oke Ite? Okongwu Dibia, why is it naturally Oke Ite? Ibobo. On ego so against every time you know Fakwana Gari. If it na about mad video no na work. No, this man is na this man Oke Ite. No goro mu Oke Ite. Goro me Oke Ite. Go on Okongwu Dibia. Why is it a Oke Ite? Make na watch the video. You understand me? You people are the reason why Anigboje dey ya. You put the name misleading them mad. Come here say mad ga bambo ofuma, hustle ofuma. Nke abụrụkwa going back to our route because ndị na-apụtasị this one is going back to our route. Ọ bụrụkwa this type of route ka anyị na-agwa gị na ọ gwọrọ onwe Oke Ite gwọrọ onwe Oke Ite gụnwa bụ Okongwu Dibia iji ego. You don't have 1 naira. Slippers in you sometimes or foppak in you 1 white round neck and this up and down the kigori ofo. Yeah? Upon all the whole video na abandoned doctor nine common bicycle inwero machine bike nkete inweho moto nko inweho ene member advice name sino ogboro nwe Oke Ite gwa mu Oke Ite why do one woga agara ko woga Oke Ite kiwe nwete ego since now nwere na Oke Ite nka na heri mmadu ine deceiv mazi Igbo small children fi ya na rush ozugbo copy the phone number call the man I get teacher area among what the repercussion as in if you get mental in future, they will not tell you because open up them Okongwu Dibia, you would have do it. It was give me it was also if you now moto on a like roya now flesh life because you know what you like life, you want to chop life all the ginanya all the giniru. If you need deceiv mazi Igbo here and there. I'm not aware egozuka ndu village gi jide go now kegeriri na mo na adoare gi utono ga adu ko no ugbo. Because I believe open on my side, I did beat you from my side, they would have beat you. Would you 2x2 kujishe woku? Na gari ne video anywhere, na kana Oke Ite, ogoro mu Oke Ite, go mi Oke Ite. Why can't you do the same Oke Ite and mwego? Epti woroku na gari. You don't have a common motor tire, but in a preaching the mother. Now ba wo say ga go to Oke Ite, na Oke Ite nka do harmful. What are the repercussions? Yeah? Equal mass in Ebonyi so na ekuka. Make na watch the video. Okongwu Dibia so na ndi neme bisa na Igbo. He is one of the people neme bisa na Igbo. I swear. Morning, good afternoon, good evening. According to everybody is saying, money na no me go Okongwu very see you. So can you tell you di buru mmadu ko ito ọbụla m gburu mmadụ bi na ite ma na-ana nwa ọha ebutasị na na be go so ọrụ ya onwe m before ọbara mmadụ nke a bụ ite fọ ewere ụdị ọbụla so nke a bụ nke ma na-arụkwara ya mmadụ chekwa ebe ọzọ ịfụsị ya nke ya nụrụ mmadụ ka na-arụ onwe ya ga na-arụ ọnwụ ọ na-arụ ụlọ ọnwụ ya na-alụkwala ụmụ otu a ya na-ekwu ya bụ onye ji erigo ndị mmụọ mara. Okay, nke a bụ sị ndị lụrụ ndị mmadụ nwezi ya ha na-eme ọfụma. Nke a bụ chemba m na osi ya efu onye nwe ya chemba karịsị enwe ndị nọ n'azụ na nwe chemba m karị mana na onye ndị nke aya asị ka a nọrọ wee na-ekwu mgbe nke a gosiri na ọ bụla taa ka ibi ya 27 years ndị enwe njere biya jee mụọ dibịa na ọ natara isi a na-agwọ n'ele na-arụ. mana ite anụnwa dị ebe a na ndị dị ebe nke ọzọ ofe ifekwa ọbaghọzi ebe ịtọba ebe eme ọsọ ọzọ adị ebe a nsogbu bifo bụ nke dị iche. ngwa na ọ na-anụgo ị na-enye ndị vidio gba mbọ funu na-eshi ya ya ọ bụ na ndị ọcha na-emerụ ụlọ nke n'ịchọ ka alụọrụ gị ife ka ọ gaa dọkịta bụ odibo ndị mmụọ.